My people, we'll be benefit. Share. I assume no. I'm a Igwe. Vigil. They've got the only prof anyway. Apostle. The only prof 2020. The Messi Apostle. Prof. I'm a Professor Benedict Chidike from Village, Oraukwu. But they may be able to attack any Igwe Doctor, Barrister, Emeka Honor, and any mayor. So, Vigil Mass, like MS. I read of kind on area, but I can't go more than I can't kind on area for some time. Then I ought to put this Habona, who don't actually see her. I took any with her, Polo Hachi, Dola has the reason I kept Tarifa, and maybe a hand. Igwe Chinyereze the second. Or Chikanka, name it to cook. I can't add the money made to cook. They were not Chinaka. I got the number. I had Jesus. Na video kulu na aina kenu mchani na no starter aina sunu na obi obedike yes obi nduru amada o maka papa Igwe ayi bo isi OJIUBA no no onye otum onye cabinet o papa Igwe Oraukwu who His Royal Majesty Doctor Barrister Emeka Honor Igwe Chinyereze nke bụ ọnọdụ ọ ya ga-eje na ọmụta ya Messi Apostle. You name me man. Yes. Honorable Sir, but you can. APC candidate. Germany North constituency for 2019 election. So I be able to attack and when you're more than a move. Makana OJIUBA bụ modern ko bo so ni ajisaya we mu na bai I was say abia ko elu oguta you don't say we ruwe ji we ndegaba Daru Messi Apostle Innocent Okeke Chinyereze Chinyereze ya ji no maka wake OJIUBA o papa Igwe Oraukwu His Royal Majesty Igwe Dr. Emeka Honor Papa m na Chukwu ya anọnya n'ife niile anyị eme na ya aga nke ọma anyị enwe nsogbu ọbụla onye ọbụla batara ebe a ngozi esorokwu ya wee na-agawa na maka na asịta mbọsị mmadụ gwara mmadụ ka ọ gwara Gari bụ nnukwu chairman the best chairman of the year 2020 ọ ga-adịrị gị mma Emeka Agụ ọgọ ka mbụ n'ezinụlọ a actually onye na-anụ nwa ya bụ leti Ichie Enyi mana ka Ichie Enyi nwụsịrị Ichie a nwụrụ na ka anyị ji mere ọgọ so na anọ mgbe ọgọ nke abịa kwanyere ugwu nke abalị a mmemme wee bido echi. Daalụ Chineke agọzi gị. Thank you very much. Chukwu tụwere ugo n'ibe na-abụ. Anyị na-asị gị nnọọ. Adị anyị nwanne dị na mba na Oraukwu Ebedike na-abụ eziokwu bụ na Houston, Texas. Eziokwu bụ ndụ na Houston. Anyị na-asị gị nnọọ ọ ga-adịrị gị. Anyị bịara ka anyị kwado Igwe Chinyereze Chief Dr. Ambush Honor Igwe ndị Oraukwu oke ọyị akwado ya n'ihe mere maka gabiga nna ya bụ Amalukwuo. Yes, ị na-efu na ndị nke anyị abatago ime ebe a ga-anọ wee nye ha ọbịa. Yes, n'ụbọchị taata ụbọchị akara aka a sị na agha akara aka a na-eri nwa ọgbọrọ. Mr. Isaac Mbanugo from Chinyereze village Oraukwu. Na-akwadobe maka ịkwa Ichie and aga anyị edifiting burial and ihe niile ga-agachasị n'usoro n'ihi na ya nwere onye udo Igwe anyị bụ onye udo so
so na anyị na-ekpe ayọ Chineke nke pụrụ ihe niile ka o mee ka ihe niile kachasịa n'udo na ọ na-anụ mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs Kraịst. Ndị mmọnwụ 75 ụbọchị ọwa ji 75 masquerade for different community ọ bụkwa ofu obodo 75 ka mmọnwụ 75 si wee bịa obi kara aka obi ebedike mmọnwụ na-akụ nsi mana ha kụ nwa m nsi m akara m mmọnwụ ịkụ nsi maka ha bụ mmesi apọsụ maka ha bụ mmesi apọsụ ọkụ m nsi wee chapụrụ ediche obi anyị na-asị gị nnọọ daalụ nọ na biya taa nkịta bụ nke igwe tọrọ tupu ụdị ọnụ ọra pharmacist so nyanwa bụ anyị na-awụrụ sị age grade ọ ma ochie mụ anha bifọ bụrụzi obi bifọ ịdago maka ya bụrụ obi so nke a bụ nke anyị nke a bụ nke mkpọmkwem ịghọtago ọ bụzikwa ihe ebube dike ọ bụzikwa ihe onye eze oke mmọnwụ. Abụ m ụkọchukwu Okechukwu Ibeto, mbụ ụkọchukwu na-achịkwa All Souls Anglican Church Oraukwu. Mụ na Igwe Oraukwu dị ezigbo mma, so na ihe a mee bụ ife metụta ma mụ atu aka njọzi ka mbịa ka nsị anya sọrị si anya jisi ike si aka Chineke kasị Chineke gbaa ya ume ka o wee nwee ike ịrụ ọrụ a dịrị n'ọnya ka ọ dị na nna ya akwa n'ọnya ga-agba nne ya. Akwamozu a ga-aga nke ọma, mmadụ ọbụla bịa ebe a anyị eji ibe akwa wee na kama ọ nwere ogeji wee na amara ji ọ ga-abụ ụba dịka a ga-eme ozu a ga-akwata anyị nke n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Chineke gọzie gị ka ị mere onye ọzọ ka anyị emekwara gị n'aha Jizọs. Afọ m bụ Chief George Okolo Okwuemenife of Ngwele Village Oraukwu. Igwe anyị Barrister Dr. Emeka Ọnọrọ Igbo papịa nwụ, so a na-eme wejip na ewezi ga-abịa banyere ya ọnya ka anyị jiri ebe a. Papịa bụ Ichie OJIUBA, a gentleman to the core na onye mụ ya na otego mmadụ ya maka otego m na igwe marụ mgbe anyị nọ secondary school. Ọ gentleman ka ọ bụ ezigbo mmadụ and ama na Chukwu ya nakwata mkpụrụ obi ya na ndokwa. Amen. Ụmụ ya kwa niile isi juru oyi. Igwe as onye isi family a ọ ya step into his father's shoes and ọ ya emenye ọ ya ejikọta his family n'ọnụ. Ọchukwu mme Chinyereze wee sị Nnaja Village. Ọ maka onye otu anyị bụ Ichie OJIUBA anyị ji maka ya wee bịa taa, ọ hapụrụ anyị wee na-ewute anyị mana ọ uche Chineke mere anyị wee na-sị ka anyị bịa nọnyere igwe anyị n'ugbede ya nwa anyị sorogo wee karịa ya ụka kasịarị ụka wee sị ka anyị nọnyekwueri ya obere bifo anyị aga kwadobezie maka echi niile. Igwe chiwara nzu kwere ọka ibia pụta n'azụ moto anyị na-ekele. Ụmụnne m na ụmụnna m, ma nwoke ma nwanyị, ma okenye ma nwata, oge ọbụla onye nọ n'elu ụwa nke a, biko tụkwasị obi n'ebe Chukwu nọ, maka na o nwere ife na-aga n'elu ụwa nke ahụ Chukwu na-amasị. Ka anyị na-echeta Chukwu n'ife ọbụla anyị na-eme n'ụwa, anyị bube Chukwu ụzọ.
maka na Jizọs bụ onye ndu. Anyị na-ekene Prince Vigil. Anyị na-ekene Chukwu maka ụbọchị nke taa. Na-ekene ọrụ mmadụ bịara ebe a ikwulere maka igwe anyị igwe atụ. A na-asị na Chineke ya na-enye ọrụ n'ụbọchị a. Akago mas wee kwanyere papa anyị. O jebego mara anyị mana o jebere nke ọma. Tata uwebi echi ka anọrụ nke ọma wee mezuo ihe n'oruru ya. Onye mụtara igwe anya si n'oruru ya. Na-ekelekwa uwe gba mbọ wee bịa. Anyị abịa. Ogo ụgbazuo agụ enwere n'ime. Yes, ebe ọbụla ọ na-eme n'Oraukwu. Yes. Nke ọ na-eme ka anyị. Ebe niile ma ọ bụrụ Chukwu. Ọ bụrụ Chukwu. Yes. You are doing so much. Ihe na-eme although appreciated yet I continue to say it because on my watch it is a project Oraukwu and Madam Mess. I'm telling you, Chukwu Yagozi. Thank you so much. I believe that soon you will reap the fruit of your labor. Amen. Daalụ. Dije na-eji obodo oyibo na-achọ ndị mmadụ. Chike ke Oraukwu nwere ihe niile. God bless you. I trust in gị. Eze ọba ihe niile dị mma anyị na-eme. Enwe mmadụ ka 100 n'Oraukwu. Face of JIUBA 2021. O jere gị anyị na-ekele unu tikaba ahụ. Ya were ọkụ ọrụ. Eze ọba a na-asụ nnọọ. Anyị ebutekwara ka anyị si abịa. Ka anyị n'ọnụ gị. Anyị si na nke ọnọrọ ejidikọ na nke ọbịa igbu wee batazie obere ike wee si ka abịa na nke na anyị ga-ejikwe ka anyanwụ abalị ichi wee bụrụzie nke bụ dị mee na-atụ anya ka anyị bịara ife a Anyị na-asị wee kwudo yes. nwa anọrị Ebe ọ bụla ọ na-eme na nke nọ ya. N'abụ Pharmacist chief Igwe Chinyereze. nke meeting na nke ndị be mmadụ eke. Yeah. Ka Chineke nabata ya na n'ezie. Anyị na-anabata dị ala ebe ahụ enyi Oraukwu. Enyi Oraukwu anyị na-asị gị nnọọ. Enyi ọ ga-adịrị gị mma. Kelee n'igwe na ndị be. anyị nọdụ n'ebe a ihe anyị eme echi ka ọ gazie ọfụma. Amen. Ada Igwe eze oyibo na igwe n'ụbọchị tata anyị na-ekele gị His Royal Majesty Dr. Chukwuemeka Ọnụọra Esquire Igwe Chinyereze nke abụọ n'Oraukwu Kingdom eze oyibo gburugburu anyị na-asị gị dibe na ọ gị akwa nna ụgwọ nna ya akwa gị. Anyị na-asị gị na ihe mere eme nwa ya akwa nna na ọ bụrụ ọdụ and obi kwugo ka I believe no Chukwu sị and I know that it's a very good day. He's the person that made me who I am today. Without him, I wouldn't be who I am. So we're grateful to him and we remain grateful. Ebe anyị bụ na afa ga-abịa n'udo onye bịasịkwa ebe a ka o were ngozi dị na anọ Oraukwu wee naba ụkwụ were afọ ya ajọ mma ọ gara afọ ya ajọ mmadụ ama ya narụkwa na ọ narụkwa wutere obi ọcha ji ọbịa bụrụ ngozi Oraukwu nara ezinụlọ ya na ya bụ ebe anyị echi niile. Amen. Anyị na-ekele gị
Chief Tony Nugo. Yes. Ifezuo Oraukwu. Yes. Son of man. Hey, there's a Kadike Nuku Monk. I don't know. Well, that's them all. Well, I find our name and Igwe degree. So we came to commiserate with him and to say sorry for what happened. There is a beginning to everything and there's also an end. Yeah, the Igwe's dad had lived his life. He lived a good life. He fulfilled so many things in his lifetime. He achieved so much in his lifetime. And in fact, we have come to celebrate him. It is the celebration of life. Okay? But life is life. Once life is lost in a family, it is a vacuum. So we are here to commiserate with the family and to also celebrate a life well lived. Oraukwu nọ na-aṅụrị na ha nwere ezigbo igwe. So papia wee nwụọ, onye ọ na wee soro wee nọ na nsọ. Even though it's a celebration of life, but the vacuum is vacuum. Once vacuum is open, it's always difficult to fill up. So no matter the age, well, you must. So na ekpere anyị na-ekpezi nkịta nna anyị a ụka Chukwu nnabata ya na n'ezie. Amen. Merie ebere n'ikpe nke ọ ga-ekpe ya. Amen. N'ọsị na onye hụ anaghị ekpere ọ ga-ekpe n'ikpe. That's why mgbe ị nọ n'ụwa, you try to be prepared maka the last judgment. Na-eme ezigbo ife. I used to tell people, Sifa, na-eme ezigbo ife. Anything going anywhere with you, did not lose anything. You didn't lose anything. The way you lose, you need a mother on earth. And you say any best. But when you lose, yeah, it's not to be nice. Make sure that whatever you are, the people around you are happy with you. That's the most important. If you're a big man for others. If you're a big man for you alone, it's not, you're not a big man. So, my advice to the Igwe himself is that Papia is no man when I pay a young man. When I say I don't matter everybody I ever boy I'm a witness of that. I confirm. Igwe were in Philadelphia. Thank you. And Uche can well wait. One day Uche to Emeka. I don't need Thank you so much. Arrival of Oraukwu, Isiakiyogu. I know about tagging. Let's go for I say it now. I say it now. Honorable. So I know you to put me there, baby. You got a white baby. I will cook on now. It's probably young, didn't go. You can't do that. Why I wonder. We wasn't by well, I'm not number of more, but I can achieve it with you going to America. Where guys the way, but I'm wrong. So I need to quick and West one, a Pomozo of Fire. Amaya was there, will walk for a man for fun. See, I want more fun. Neka Nukton, Neha, Nehi, Kero Nukwala, Conqualo, Dapta. So, my brother, when I live one or another, because I have been born on fire and one. When
ọna bịara ebe a na-enwe aṅụrị maka na nnọkọ bụ ego mmadụ nna anyị nọkọrọ nna ya ọdaji ego mmadụ mgbe ọ na-emecha ya anakwa ihe okwu ụmụnne ebe niile rapụ wee bịa ọzọ Igbo ndụ na ọzọ Igbo ndụ na-ekelekwa anyị n'ụzọ pụrụ iche ọzọ fela na-apụrụ oke bịa to recognize this was very the way it was very good so jide ka iji nọ na nna anụkwa ụda gị o ka isi enye aka n'ọrụ ukwu Chukwu na-agọzi na-asọplai kwa unu ka unu wee nwee ike na-asọpọtụ kwa iru wee nwee ike na-emekwa ka obodo na-aga n'iru Chukwu gọzisie the arrival of Lord Igwe anyị na-asị gị nnọọ na-asị na ọ ga-adịrị unu mma unu ga-akwụsị ozu ọfụ mmụọ aga aka akụkọ ọjọọ kama ọ bụrụ ihe ọṅụ mpa anyị apụgo mana onye ọra nwa ọzọ a ga-agwụ n'ezinụlọ aga nyewa ga-esokọ nwa ha na cheta azụ The former chairman of Igwe village community. I can go and sing the arena. My chairman. SSP. On the movie of Bodai. And they will go over Bodai for one hour. Yes. I want to go on this. I just like to have and I'll be by the more. I don't know. Don't go any more. I just like to move on. No one to put it to that. How is the money?
sụsie Igbo Ikwele Chinyereze na Amaeze Oraukwu. Echi ka a ga-eli Ichie OJIUBA Chief Alfred Ọnụọra bụ nna m, ọ bata igwe anyị mana ọ nna m ka ọ bụ. Dịka o si wee dịla onye ọbụla bịa n'ụwa, Bible says appointed unto man once to die. Ọnwụ bụ ifechela onye ọbụla, nyanwa anakwubego Chineke. Echi ka anyị ga-akwanyere ugwu ikpeazụ wee lee to Mother Earth. Ọnya bụ ife anyị ji nọrọ ebe a wee na-akwado maka nnukwu ụbọchị ya nwaba echi ga-abụ 26th November 2020. Ekpele m bụ na Chineke ga-anọnyere fa. Ana m ayọsi Chineke ya zidata ndị mmụọ ozi n'uju ya echi, nke anya mmadụ afụrọ anya Chineke fụrụ ya. Amen. Ka ndị mmụọ ozi nọdụ ọnọdụ ndị mmụọ ozi ebe a, chekwaa afa, nyelụfa aka echi niile ka ife niile a ga-eme gọọ ọfụma site n'ike nke mmụọ nsọ Chineke. N'ikpeazụ ama nwa ajọ akụkọ ọbụla anyị ewere ọṅụ wee sị Chineke tanksa n'ime na.